mama mazuraro Ediye ka ebere Chineke odogwunara nisimo Oboye ga-akọ mmesoma Chineke naanị abụ ọma ka nji bịa n'eroge Chineke mo abụ otito ka nji bịa n'eroge ụmụ ụwa soro mụ na-eto ya n'ọdị mma soro mụ tube ya n'ọdị mma ndị nke Chineke dị ya aga m akọ ihe Chukwu mere n'obi egwu ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mgbe ị na-asa mmehie ha ya n'azụ n'ime mkpa m ọkwa ịzara m Chineke onye dị ka gị Chineke onye dị ka gị ọbata ụlọ dị mma onye dị ka gị atọma na-eku nwa onye dị ka gị oji ndụ eme ọgọ onye dị ka gị Chineke onye dị ka gị udu akọ kedu ihe m ga-emenu Chineke ọma mma mma zụtara kedu ihe ga-emere Chineke isi m ọ bụ onye ga-akọ mmesoma Chineke naanị abụ ọma ka nji bịa n'eroge Chineke bụ abụ otito ka nji bịa n'eroge si ụmụ ụwa soro m ndị nke Chineke bịanụ aga m akọ ihe Chukwu mere ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu megide ị na-asa mmehie ha ime mkpa m ka m ịzara m Chineke onye dị ka gị Chineke onye dị ka gị Chineke onye dị ka gị onye dị ka gị ka anyị kelee Chineke jaa ya mma mma ọ dị mma ewo onye ụmụ ụwa kelee Chineke jaa dị mma ewo onye ọbara Chineke onye ọma ọmụta ole so onye ọma aga m akpọrọ eze na mkpụrụ obi esola ama amasị amasị onye so onye obi ebere onye eze n'ịdị mma ọba n'ịdị mma eze ebube n'ịdị mma onye obi n'igwe onye ọmụta
kene ndị nze kene ndị ọzọ kene ụmụ nwoke niile nọ ebe a kene ụmụ nwaanyị niile nọ ebe a nwa kene ụmụazị anyị onye izi anyị na-agwọ n'ife anyị kwụ na anyị na-eme bụ Chineke anyị wee sị na ọ ga-abịa n'ọjị anyị ji anyị Oraukwu ga-abịa n'ọjị ife anyị gbakọrọ tata bụ ime ife ndị nna nna ya rapụrụ anyị ka anyị chie obi anyị wee na-anyụ Chineke na ọ ya arụ na nyere anyị ga-echie n'udo na aṅụrị nwere anyị ife ọbụla ga-edakwasị anyị wee na-asị n'ọkwọ ndụ nka nka unu gbuo n'aka na unu ga-ebute mma unu gbuo n'aka ekpe unu ga-ebute mma ọ ya lụrụ mma na eke lụrụ mma na oye lụrụ mma na afọ lụrụ mma na nkwọ a sịkwa na m nọ n'isi agara aga na-eji ọgụ tụrụ kpọkpọ tụrụkpọkpọ ka si na mbọsị nne ya anwụ na osisi niile dị n'ụzọ ga-afụ ife oruo mbọsị nne ya nwụ ototo ya n'ọnụ a sịkwa na akwụ baa n'ukoro achọba n'ọnụ ogologo a sịkwa na awọ mmakwa na-egbu awọ n'iru ka egwe na-ama a sịkwa na ọma azụ ọbụrụ ọnwụ mgbe esi nọ n'iru ka anyị na-aga anya m aga azụ onye ya dị ka echi na echi ada agwụ agwụ a sịkwa na mgbọsị amụ dike na mba ka a mụrụ ibie mana a sịkwa na dike erighị anyị nna anyị ya ebi anyị kwukwa na mgbomgbo adịghị egbu odegwu anyị nọ n'ife onye meta anyị were isi ewee onye na-agụrụ anyị ọfọ ndụ ga-afụ ndụ mana onye na-agụrụ anyị ọfọ ọnwụ ọ ga-ebukwa ụzọ wee fọ ọnwụ onye rapụrụ igbogoro ọ ya egbu wee sụrụ ọnụ ọmụ ka ọ ya egbu anyị na-asụkwa na aka ya abụ ya ogwu ọgwụ nsị agwa aja aka nsị abaghị ya n'ọnụ aka aja aba ya ọnụ a sịkwa na onye a na-ekiri ada ọmụ igbo ntụ ọnụ n'ohimiri ya na-eji ọsọ mmiri akwa aka igwe na ugochara aja na-echu echu na ukwu na-awụ ọgọdọ adọrọ na ụmụ ịgba ọtọ a wee na-ekpe ekpere n'isi ụmụ anyị niile ebe ọ bụ na ha so anọ anyị asị na ọ adịghị ha mma isi ọdụ ga-abụ nke fa maka ụmụ ọrụ ka ha bụ ọ bụrụ onye na-arụ ọrụ Igbo promoshọn ga-eru ya aka maka na asị na nwa agụ aga ata iro na ọjọ gba mme ka ọ ya eri a sịkwa na ewu ọcha ada-eje agba izu azụ unu na nwa ewu tiwa eju ọnyara eju n'onu ọ na-abụkwa nwata gburu agwụ gburu ilo mana agwụ ilo dị na-agwa na-egbu nwata maka ọ mara ya nwa mana ọ bụrụ na ọ mara ọrụ igburu agwụ ilo dị na ya esobe gị wee sị na Chukwu ya na-achụrụ na ajọ mmụọ na-achụrụ na ajọ mmadụ maka na asị na ajọ mmụọ ka ajọ mmadụ mma maka na ajọ mmụọ inye ebe ọ na-eri ọ bụrụ nwunye m inyere ya ọ na-eri mana asị na o nwere ife imere ajọ mmadụ na-achụ isi ka ọ chụdobe isi gị na ibe a na-emere ya bụ ịgbakọta ịchụọrọ ya aja ọ na-eri aja ihe ịchụrụ ya iwe gbatịkwa aka anyị ga na-eje na-abata ife ọma ife ọjọọ dị n'iru anya nọ n'azụ ọ dị n'azụ anya nọ n'iru ọ dị n'azụ nọ n'iru anya nọ n'etiti eje aga bụ isi ije wee sị na Chineke ya bịa ka ọgwụ ọcha ka ata ndụ sọ arụ ike n'afọ Jizọs Kraịst onye nwe anyị
I'm my Chineke sige. Igwe na ndị Ijia na ndị Obi. Whether I look at Chineke no start. I look at Chineke no start. But I didn't want to come out. Don't mind. Sir, I just said I kiss him when I. You don't do. You want to I know, but I can't move. Honorable PG, if I was a letter, Dim-Ubana. This is the letter. Okay, how much election and everything. When I go in, when I work, Chief Emeka, who do the man, the Oraukwu, Maria. I know what election happened. When I present here, cabinet, you go here, dates. I can hear go to our office. Because I signed the line. If we end up just in the time, I will not give you that was position. Don't you do that? But can you hide that for the guy? So I say, before years, I think we get a constitution. We're not. Let me have a name. I remember. Oh, did not know. So, I'm on I na go those guy me etu ha se me bi na gbo ndị nna nna anyị harapụrụ anyị wee sị ka anyị mekwa etu ha si eme asụ na ọkụ agbere nwata n'aka adịlewe ya na onye nna ya zuru ori na-eji ụkwụ agbawa ụzọ o wee bụ na emezughị ihe niile etu esi eme ihe Dim-Ubana wee kwekọrịta na Chief Emeka Udedeme ga-abụ Obi fa ọ nwezi ihe ya agbakwa ya taa onwe ihe ya agbakwa ya taa maka na ọnụ ka eji wee ke ụwa a sị na ike dị n'ọrụ okwu ọnụ bọọlụ a na-ekwutekwa ya ibe azị ya agba ahụ ga-agba akwụkwọ ibe azị na ọ bụrụ ahụ na ibe anyị na-eme taa na anyị ga-eji ofu iche wee tuwo nnu na agba anyị ga-echi Obi Dim-Ubana Konaga village na-atakwa anyị na-echikwa Obi Ubana village in the cooler Igwe ikuku na-ekwu ebe echisie ya etinye na cooler maka na ma abịa ọzọ oge ruo ụmụ ya maka na oge ruo anyị eji na cooler wepụta ya edebe ya ikuku na-ekwu ebe sọrọ ya ife a gwara anyị mee ka anyị na-eme anyị na-eje nke ziri anyị
maka na agwa iwu na nwata bụrụ ya bụrụ ilu ọrịa kwuru mana ilu dị na-agwa onwe ya na nweta na ọ bụkwa na agwụ ma ya amahụ ọya ka anyị ji eme ihe anyị na-eme na-emesie ike maka anyị ji ọfọ juru ogu anyị na-emewe oke ka anyị na-emewe oke afọ maka ibe anyị na-ekwu na nwa mmụọ ameme nwa mmadụ ameme nwa mmụọ a wee zizie oge a n'ike nke constitution 1980 nyere m aza igwe obodo wee na-agwa unu na chief Emeka Udedebe na tata ka ọ na-abụ Obi Adama the second ife a gwara ya na ọgwụkwọ n'obi o nwere ka ndị obi si edres na obi a na-eyi jeans na-akpagharị akụkọ anyị na-ekwu akụ maka ịmara ndị ori nwere ka ha jikọsie ihe ha na-ejikọ na n'ọkwọrọ mmadụ jikọsị ọ niile mpaghara anyị na-ekwu omume ọsụsọ ghara egwu mmadụ Adama the second ọtụ ka o wee na-ana aka maka ịgwa ya ka o wee ba ịma na onye echi ka o wee na-ana aka Adama the second anyị na-akwadozi kịta ka anyị chịkọọ ka anyị nyezie ihe dị staff of office ọ ga-eji wee na-eso ndị igwe nkansụl wee na-eje ebe a na-eje ọ ya ebukwe tata wee bafe ire ka ọgwụ mmadụ gbaa n'ihu efi na ichi ya Obi Adama second I, Chief Emeka Udedebe, Obi Adama 2 of Dim-Ubana village. I've been elected as Obi of Dim-Ubana. Village. Oraukwu. And hereby swear. That I will. Uphold and observe the Oraukwu Constitution of 1986. The customs and traditions enforcing Oraukwu. Honestly and faithfully discharge the functions of my office. Use my best endeavors to promote peace and harmony. Justice and equity. Goodwill and cooperation among the people of Oraukwu. Conform to the code of conduct prescribed for my office. Conform to the code of conduct prescribed in my office. With true bitterness
His true bitterness. And not allow any personal or sexual interest influence the discharge of the functions of my office. Honestly and faithfully. Sir. As a member of the Igwe Council and the cabinet. So help me God. You're not sure. Second one. Second one. Today's date started. This is a copy. Obi. I
Say no.
asị na agbala aka na-asa anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na nkokwu ekwukanụ kweke ibu ezi oyi ka isi mmiri azụ ihe na-echebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisianụ amazi n'igbo oke mana oke adịghị ezi onye ebe na Obi Adama pụkịta ndị Igwe bụ ike age grade anyị dị n'izugbo nkiri anyị abụda n'iwu anyị jụba n'ụmụ anyị nkiri anyị bụzi ike dịka osika n'ọyịma ọ bụzi ka ise menụ ọyịma ọ bụzi ka ise menụ High Chief Sir Patrick Oyodoba Obi Abedike Okulu Amada Dike Diore Mani Domini North and South Saliki Mekiwa Nazaria Ojo Fuefu Elabia na nke Obi Adama the second Obi Adama the second Ọ̀sìnbó ndọ̀ Chief Dr. Joseph Ikeji Chinyereze Chimaluso wọ́n mú ìwé ní ìgbà ẹ̀dà ìjọba àwọn ìgbò Ọ̀sìnbó ndọ̀. Community. Ike Bulubulu
Michael, Ejidike, you're not a Chiwata person. How are you? The whole also. Chiwata son to Chibika, one mother. Honorable Gochuku, Ikebua, where are people as one mother? Almighty. Obi Adama the second. Thank you. Come on. Fine face confusing before you call it, then I remember on a boot and they know they put enough form. KJ do. But they say when I'm on a cock up, saying bombs enough for them because I was in chat. She don't walk a bullet, walk up a good timber. She don't walk a bullet, go shade him on a timber. Yeah, I like a 7 up, I down one linker. One I cook from January to December. And I ain't forgot Kapatashin on him a blender. As a trolley conja, I can hear no Konu isi ego Omo wai ga kuisi Mahanu isi ego All the boys ka lu olo Mahanu isi ego Yeah when you check out them ice service, we put a cigar on and a bomb of cheese. Cause you look over the call hamatis. Napaga sagging one of the kamaji. But you know how the game go. Balling the name with me and the gang go. And I don't think my couple money for the lingo. On the way, you nothing my legal. It's okay, all the girls here more pressure. Get on phone, you don't be needed by treasure. Now in a policy with shot notice, I tore down on a like a film with box office. Yeah, I them on and they can't off it. One that baby keep it back in their more fees. Open like a cocky peso, and open all the get with the child, make a malo, let me know. Walk here with the leg of baller. One up on the gin on the baller. One up here with the leg of baller. When they take me, you are the baller. In a laugh with him. Only one is in Abia. Obi Adama and the house
National chairman. Nigeria niile. Ndị Igbo ji welu wee nwee mmadụ. Anyị bara oge ọ nọ na sineti na ebedebe na-egbu. Ndị a na-achọ ihe ọma wee nụba alụlụ ala. Mana ọ bụ na onye tinasịba n'isi. Ọma dịka Igbo. Enyi. His Highness. My chairman, chairman APGA, Oraukwu, Sagas, my chairman, my youth leader. I'm on Donovo. On the lawyer chief, welcome to our friends. I don't soon know. Can you hear one and you know can over start on the shoe? Don't have enough what they are stuck. I got stuff. Oh, a good man. Go ahead, that will.
kenezie ndị ụlọ Tempo ka kedegoro Messi Apostle. Ndị n'anya ejire ndị ekene. Anyị nwa bụ ndị n'anya ejire ọna village. Onye na-echi echi taa, onye a na-echi obi bụ our patron. Prince Emeka Udode na Udema. Ọ ya anyị maka ewe. Mmadụ ndị eji okwu agwụ isi ma ọba n'ibe anyị ọrụ ukwu anyị na-asụ unu nnọọ ka mara afọ gị nọọsụ gị kwuru kwuru na ugbo ime anyị bịara maka petron anyị a na-eji tata onye jiri obi vileji anyị obi ọhaziri nye tata ka anyị gbara aka ebe na oji suro ewezi ka anyị bịa gbaa aka ebe na anyị gbara ya o siri eme etu esi eme ya ya ma ndị anyị na-ekele gị onye turu ọnụ afọ m bụ Tochukwu Obuze onye a na-echi echichi mama ya tọrọ m ịmụta Obi Adama, ị ka mgbawa anyị ga-ele anabata nke nkọrọnkụ Chinyereze gọzie Igbo Chinyereze obodo anyị na-ekele wee na-asị ya nnọọ Chinyereze naanị nne Ikenna eze nne ya Chinyereze nna ya Igbo onye na-agụ n'ebe akụ abụ nwa akọrọ mmadụ erika bụ ugodigodi abụ mmadụ isi udo mmadụ erika ikelere ụlọ Dim-Ubana kọmuniti ụlọ ọgwụ ahụ na domenọ ego ọ na-agbalị ifuru n'ama efe na-akpachi ego enweghị ugbo nisi ya mmadụ erika mmadụ ndị anyị na-anabata kịta bụ ndị ọgbọ efe n'anya Ikenga, anyị sị gị na ọchịagha ide mmiri ọchịagha wuruwu North and South So what do you wish our Obi today? Wish you success. Yes. Wish for everything to happen. Long life of prosperity. And we love you. More money. Ọgbachago tata dị egwu ewu Oraukwu nwere mmadụ n'ime nkwa Chukwu Oraukwu ọnwụ Messi Apostle onye na-eji ebe ọ na-eme n'Oraukwu abịa m ebe a taa maka na ọ na-eme ọ bụ na ọ na-eme ya afọ maka na anyị nwere egwu ebe ọ na-eme anyị nwere eji ebe ọ na-eme onye mere anyị ji bịa ma ọ gbasara ihe mere ebe a taa
His Highness High Chief Chukwuemeka Udedeme Igwe Akubeze Otukwuru Oraukwu Eze Okwuzuru Ọzụọ tata ka echiri Obi onye chiri Obi Igwe Chinyereze nke ịbụọ n'Oraukwu nne Obi Adama nke ịbụọ na Dim-Ubana Oraukwu wee bụ nnukwu ihe niile Anambra steeti ji eje njem ihe na Anambra steeti ji etu ọnụ ihe Anambra steeti ji wee akpa ike bịara ebe a n'ụbọchị tata anyị kelere Chineke maka nke a kelekwazi onye ọ bụ Obi Adama the second ka o si wee mee Oraukwu dị ebube former PG Oraukwu for 7 years former Asatu president for 8 years incumbent Highness ndị Igbo Anambra State incumbent anyị kelere ya wee sị na ọchịchị a ga-adị mma ọchịchị a ga-adị mma na Anambra ọchịchị a ga-adị mma n'ụwa niile ọ ga-esi ebe a wee bara na House of Assembly si ebe House of Reps si eje Senate si eburu gọvanọ na-egosi ihe na-ebia anụ wee nọnyere ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Aka mbụ mesi abụ so onye na-eje ebe ọ na-eme mụ ọ bụla ị chọrọ ime ihe gbaa anyị ka anyị hazie ya ọfụma ma tinye n'ikuku etu o si kwesị na arụ ka anyị na-awezie